You know that when we tell people to speak Igbo, it's no longer people that live in outside country. Nah, the people in Owerri and in Aba don't know how to speak Igbo. The parents in Owerri and Aba are no longer teaching their children how to speak their mother language. This is a very shameful thing give to Ndigbo. So if you are a father or you are one of the people who don't teach your children your own language, I don't know how important another man's language is to you, but however, we are going to play one video for you to watch and know what they go on. However, welcome back for news info. We still dey here, they bring you update back to back as they hot. Let's quickly jump into this matter and we'll go know how it happen. Watch this video before we come back and continue. Lagos na aka agba mbọ ịsụ asụsụ ndị nọ n'ụlọ na-eme agba mbọ ịhụ na ha nwa na-asụkwa bekee, anyị nọ mba ofesi na-agba mbọ ịhụ na anyị nwa na-asụ Igbo, nke bụ na anyị nwa bi mba ofesi na-enwe nkasi obi na wee ndị nọ n'ụlọ na-asụ, anyị amaghị na ndị nọ n'ụlọ anaghị asụ, so etu a ka Igbo ji wee chọọ ikpochapụ. Enwere research anyị mere wee chọpụta na Owerri nke a mere anyị ji wee pụtata ihe ebe a. Nwatakịrị nọ from 1 year to 10 years, ụmụaka nọ from 1 year to 10 years, ada anụ Igbo nyafọzi ịsụ ya asụ. Quote me, onye ga-challenge m bịa ka ime challenge, maka oge m bịa n'Owerri a gaa na nke nwanne m rahụ wee fụ na ụmụ ya ada anụ Igbo, m wee gbaa n'aka. Abịa m n'Owerri a na-eme dụrụ ụlọ ole m ga mkpa aka n'ụlọ mmadụ kọwa onwe m bụrụ oche nsị gị na ụmụ gị ọ na-asụ Igbo. Ịjụ ajụjụ ọ dịka ị na-ekwu arụ, ọ dịka isi n'ụwa ọzọ bịa aka na-akọ akụkọ Igbo. The expression m na-afụ n'ihu ndị mmadụ ka ekwe nke nwe ụmụ gị ọ na-asụ Igbo. Ọ mgbe m bịa kọwa onye ahụ ewee rote n'ọrịghị ụzọ ka ọ na-agaghị baya ada na-asụrụ akụziri ụmụ ha Igbo. Enwere ofe ajụjụ m na-ajụ nke enwebeghị onye sara m ya. Ajụjụ m na-ajụ bụ, ị nwere ike ịgwa m ihe kpatara na ede asụrụ nwa gị Igbo? Ajụjụ ahụ na-akụtụ nwaanyị ọbụla n'obi, maka na ọ na-edo ha anya na enwero any single reason kpatara ha ji ha ada asụrụ ụmụ ha Igbo. Njọ, ị na-asụ bekee ọfụma? Asị m ee. Ị na-asụ Igbo ọfụma? Asị m ee. Nsị, kedụkwa n'ihe o jiri dị gị ka nwa gị sụwa Igbo ọ ga-asụ bekee? Mana ka m jụọ ahụ, enwere ihe uru dị iche bekee ma na-aba eweziga iji ya mee kpaa nkata ma onye ada asụ Igbo gị na-ewere ya kpaa nkata, ma ọ bụ ị na-arụ ọrụ oyibo i were ya na-eme attend. Maka Lagos aha ibe, ị gaa n'ọfịs ndị Yoruba nọ, ịma abịa na ịgụ akwụkwọ ha ka anyị agụ, ọfịs ha nọ ịma nnụ ya bekee, mana ịbịakwasị ha sọrọ gị isi danụ tupu ha na-asụrụ gị bekee. To them, bekee wụ a second language, asụsụ ha ka ha mkpa nyanwa ka iji wee sị mba, ọ dị mma ka anyị jezie n'ụlọ kwee kwa ka ọ ga-adasi ụdị ike ka onye ọbụla nọ. And ihe ọzọ mere egwu ji wee baa anyị ahụ shie nne, anyị ji wee gbara ọsọ lọtawa n'ụlọ abụọ na nyocha nke ndị United Nations nyochara n'ikpeazụ a. Na mbụ ha ọ fọrọ ogo 25 ka Igbo kpochapụ, mana nke a bụzi na Igbo language, because dịka cancer nwere stage 1 to 4, Igbo language nwere stage 1 to 11 o ji ekpochapụ. Na nyocha nke kịta gosiri na asụsụ Igbo nọzi na stage 8 out of the stage 11 of language extinction. Mwa na onwe m na-ekwu na ọrụgo stage 9 maka ka o si aga n'Owerri anyị nọ. Ihe ejizi azụ ahịa wuo oyibo, ihe a na-asụ on the street wuo oyibo. Enwere ọtụtụ ndị na-arụ aba ịgwa ha kwụrụ ọtọ si na ọ bụ asị na ọma mfu. Wee jụọ ha, ị nọ na be gị mara na ọma mfu? Enwego ka isi wee gbagharịa mee nyocha ma na ọma mfu? Maka na mụnwa na onwe m emego nyocha, ezigbo egwu na-atụ m, egwu wee baa m arụ. Igwu na eziokwu, ego niile m na-akpata n'ụwa ma bụ n'ihe a ka ọ na-aga. Oge ụfọdụ ana m ebewe akwa because amaghị m ma ego m ọ ga-eduruzikwa m ebe ọ ga-eru. Ọ dị ike chọ ịgwụ m. Enwere ofe ajụjụ mmụọ m na-ajụ m, na-eme ọjọọ m ya bụ ajụjụ ma okpofu ma ihe niile na-eme m nkulie. Ọ na-akpọ m afa, mbụ mmụọ m sị m Nneka, ị ma na ọ bụrụ na asụsụ gị foo, enweghị ebe a ga-enwe in history that onye dịka gị gafere na the surface of this earth.
Osim na asụsụ mfo, it will never be in history that you ever existed as a human being. You ever walk the surface of this earth as a human being. Ọjọọ ma ajụjụ ahụ. Osim kawa ahụ mebe onye ga-eme mgbe ị na-ekwukọtala ihe a ndị ọzọ ga-anụ wee tinye aka ịfụ na asụsụ n'ala. Unu lee anya unu ga-ahụ na ndị kpọpụtara wo ndị ụmụ nwaanyị. Ọwụhụ big men, ọwụhụ politicians ka anyị kpọpụtara ebe a. Gịnị ka anyị ji wee tinye uchu anyị? Every community nọ n'Imo State is represented here. Ụmụ nwaanyị ha n'ebe a. Maka na anyị na-ekwu sị anyị mesịa mmemme nke a wụ ihe ndị bekee na-akpọ scratching the surface. Ọrụ ka anyị just ibido dị ọrụ ebido. Maka anyị ga-eburu ozu ọma bupụ ya n'ime obodo. Anyị chọrọ reach the grassroots. Maka na achọpụtara m na kemgbe anyị nọ na Lagos na-eti mkpu ihe a for 5 years, ọ mụtabeghị ọtụtụ mkpụrụ. Ịma ihe o ji ga-amụta bụ ọtụtụ mkpụrụ na-ebubeghị ozi ọma buruo ya na ndị kwesịkwara iburukwe ya na-aga. Ndị ọcha butere anyị ozi ọma na-esi ebe ha nọ zọpụ njem kpagharịa gwa ya ndị kwesịrị ịnụ ya. Ya ka ụmụ nwaanyị niile na-ebe a si n'obodo dị iche iche ndị Aba ana m ekene ụnụ ka unu si wee rụọ ahụ ụnụ ụka bịawa njem a. Ndị Ụmụahịa nọ hịa, ndị biko kọọranụ ndị Aba, ndị Ụmụahịa na ndị si ebe dị iche iche kwuo maka ihi na asụsụ ha dị ha mkpa wee bịa ebe a. Recently, I'm currently talking to a man living in Aba, and I say, let me talk to your children. Then he now give the children to phone. Normally, I love to speak Igbo. I start speaking Igbo to these children. The man now responded to me, say, my children don't speak Igbo. I was a kind of, are you people not in Aba? Do you live in Ibadan or do you live in North? Why are your children not speaking Igbo? So this is something that we are talking about in this particular video. And as a father, please try to be teaching your children your mother language, because they will need it in the future. They will need it in the future. So try as much as possible to be teaching your children your mother language. Very, very important. My people, share this video and make sure say you subscribe to this channel so that other people will follow up with they go on.